asụ onye mara arụ ejikwe ya ọzọ onye mara rie ejekwe ya ọzọ and iji kwanyere ya ugwu iji kwenu were si ya jisie ike ọfọ ndụ ahụ anyị bidoro n'izizi ya ka anyị ga na-agọkwara ya ya wee bụrụ na nwata nna ya dịrị ozi na-eji ụkwụ agbawa ụzọ nwata sịkwana nna ya ka ya ọ gaa nna ya ga-agwa ihe ọ ga-ekwu ma ọ garuo ibe anyị ekele na oje ozi nke ijere eje dị anyị mma nke ị ka ga-eje ka anyị so Chukwu okike mmụọ na-eje n'ala ozi ọ ga na-eduga ojije gị na mbata gị eje ala ahụ ihe ahụ esi iche ị ga na-eje na-abata ihe anyị tọrọ gị n'ọdụ ọ ga-erute and anyị na-asị gị ka ị na-eme mmụọ anyị na-eme na-agagharị echefukwana ndị Akajiofor ka ị na-amụ ya ọkụ ihe a na-agagharị echefukwana ndị Akajiofor moto ofu mkpụrụ wee na-ajụ sị ka ihe mkpọtụ niile ha wọrọ mgbe ofu mkpụrụ ahụ enwetakwara n'ụwa nga a chụpụrụ ndị ejenti anyị n'ụmụ eze aga anyị na-emere ihe dị a ha mechazi enweta extra 20 something 29 so 80 something and 50 something so one ticket escape okay it was 0 over 348 ka ha nwere ọ dị possible maka na unu niile na ndị be anyị hụrụ ya as project ndị Ideato ọwụ project party ọ na-awụ project akọkwa ọ na-awụ project ndị nke ụzọ dị mma ọ ndị PDP ọ ndị APC na-ekpebiri si na onye nke a dị ka ọ ga-adị iche ka ọ gaa so ihe niile ha kọrọ ihe propaganda niile ha bụ onwe onye chọrọ ige ya nyere onye nke nọ bụ n'ọchịchị mgbe ahụ ha nọ na nna steeti chia Imo so need ihe kọrọ ụnụ otu ha si achị ha tụtụrụ ala niile kurie so bịakwa gakwa sineti kwa move ofu promotion so ịbịa sị ya chọrọ ịga unu ga-ajụ ya ebe ka ị chọrọ ịga ihe na-emeghe 8 years as a governor enweghị ihe ị ga-emete ya senator or rep because gọvanọ kacha ebe ha ka ego dị ebe ha ka pawa dị ahụ anyị na-ata na Ideato taa enweghị ọkụ enweghị ụzọ ọ 8 years ahụ Ideato chịrị Imo steeti chi ị ga-asị na ọ Ideato mebiri Imo steeti maka na nwanne anyị nwoke ka ọwụ n'otu na o mebiri Imo steeti ha mebikwa ala Ideato nke anyị na-apụta n'ụtụtụ akwụ ibe ọhịa ka anyị gbara were pụta ụzọ niile ha dịbu mma abịa kwụkashịa ha niile ma ebe na-ene idighi double lane na Ideato tata eme ya double lane mana ime ọhịa ụmụ okibi na-aga egbuji akwụ eme ya double lane nara ha ala ha gbuwashịa ya tekwena ya ka ọ dị mma mba ugbu a ide na mbije na-ebu onye ọnwụna so unu hụrụ ihe ndị ahụ n'idi ime kampen na ya were sị ka anyị cheki ọzọ unu agbalịala ka anyị lee na ebe ndị ọzọ ma ndị buru propaganda ụmụnne ka a tụọrọ nwanne tụọrọ nwanne a na-atụrụ nwanne ị na-aga n'ụzọ ahụ nwere ebe ndị nwanne si aga iche na ebe ndị Ideato si aga iche ndị niile ahụ nwanne na-atụ ọkwa ebe ha ka niile si were aga so achọrọ m ikele ụnụ n'ihi na ọwụ n'ike aka m otu Chineke si chọọ ya tụrụ ya ope n'ihi na anọghị m ya mgbe e mere ntụlite aka only few na Nigeria winigoro ọchịchị na-anọghị nga anọ n'ọtụ ya wụ ntuli aka so our own was possible because unu kpebiri na onye a ga-eme gịnị agarịrị and Chineke tinye aka na ya ya mere mgbe unu tụchakwara ha chọrọ izuru ya mbọ niile ha gbara still at the end of the day ha ezuteli ya ọ bụrụ na anyị ka ha nwee ego ọ anyị na-egbu mmadụ ka ha ọ whatever but otu Chineke si wee mee gịnị chọọ ya so ya mere m ji sị na ya agaghị aga Abuja gbakịta ndị dinyere ya Abuja azụ n'ihi na agbara m ọsọ ndụ ndị be anyị were pawa nye m na mba ebe m nọ ka esi ka m ga-esigazi ebe ahụ atọzie chefuzie na e nwere ndị nyere m ya mgbe m na-anọghị ara mebi uche Chineke ka a ghara enwe nsị nọ n'ike aka nke m ka o ji si ngwa gbalaga bọta aga m enye gị mmeri so ya mere mgbe ọ na ihe ọ na nne wetara nwelọta ya uru ego ọla nne wetara nye ya ndị mmadụ ka ha rie n'ihi na ndị mmadụ nyere m ọchịchị so ana m ekele ụnụ otu unu siri bịa
na-ekelekwu na nke ọ rụrụ arụ wee na-asị dịka m kwuru mgbe m bịara nke izizi na niile ga na-arụkọta ọnụ anaghị ga na-agba izu from time to time enwere ihe ndị anyị na-eme a na-agwụkwọ nlekwota isi were eme ya anụna m ihe chairman kwuru ọtụtụ na anyị n'aka ọtụtụ anọghị anyị n'aka nke ị na-ekwu maka recognition ga-need amendment to local government laws or chieftaincy laws nke steeti nke anyị na-eme na Abuja bụ recognition for traditional rulers but the format ọ ga-adị apụtabe because I mean the first, second reading, abazie third reading because what will be the format of that traditional rulers system whether ma ha ga-enwe ndị ha na-asachi or certain advisory council or can all bag away kwezi na we can dịka Akajiofor we dịka cabinet whatever will compose the advisors of that traditional ruler. But when we're at that stage, be rest assured that I will propose such an inclusion because I'm about the existence of Akajiofor. Because all the Nakandi states, but only Nachi states, I got a hand in there. Nke ha bụ ọ bụrụ na nke anyị na-agba mbọ na-asị na a ga-enwe ndị anyị nwere ike ịkwado ma anyị nwa na nwaanyị nwere ike iso ha zọọ o mee ihe dị iche iche gbasara Imo steeti that one kwesịrị ịma na nsoro kwado onye bụrụ gọvanọ na ọ bụrụ deputy gọvanọ ọ bụrụ gọvanọ whatever na nke aha ịdị ihe yoshi ya ike aga m eme amend the law to include that particular issue o wee big na nke ikwuru maka ihe isi agụ yes I ga-eleba anya ị ga-eweta the number camera the number of the people then no matter how we can handle that one. The number camera and okay, one trouser and hand down the queen out. But I wish you which is the unique universal one I need an yes. Then Kikul Maka Keke boss. Yes, I got Bambo with two Keke boss for north and for south, yes. Then here Basara Sola. Okay, na Lugba. I na kuchu away na December by la waraka present the budget here. Mana la go Christmas. Ba. Say leba ya anya. So next week I get the leba ya. So all the kind haga na ihe zota. I got to pay ya. So I to pay ya I mani head ya na email. Mama ihe atro na ahia. Ono na email. Nsi ga menye ga agidi, ma agidi so lota ahia. I ga-enwe nsogbu. So enwe ihe ndị nke anyị tiri anyị lọbiri tinye mana ị gaghị ama mọnụ ya until emegene atọpe ya. So I ruo next week a ga-ebute ya mepee ya print onye na-enwe copy nke ya then bịa chọwazie ihe ndị aha itiri. So ọ bụrụ na ihe ndị aha itiri nọ ọkacha ndị nke solar yes inye unu 2 pole or 1 pole anyị ga-eme ya. Akajiofor, manu. Number 1, there's a number 2. I can be ahead of the time because I'm hopeful. Now some of the things I love with the team, not that I've been very hopeful. So, but I cannot be categorical until yes. So, mark the numbers and then so what we will do, but while we are waiting for that, this January, can we take a list of villages? Yes. The Akajiofor, the name of the village, Akajiofor, the name of the village, and the phone number. Village, your Thomas committee, road, street road here. So can I have the number? So that I can motor it. I can motor. Now, I said, okay, I made to bomb. We're in there. So I'm like, can the name again? Oh, quite the same name. So, full name I call. I can use it for and for Fubara, name of the people, the village, just a data of the Akajiofor. So I'm with there, all the plan. I mean, I agree. The earlier
the better, because I want a competing demand, which you know, especially I hear solar. Almost everybody is demanding for it. So I wanted so that I weekend, I will Abuja next week. I wanted the budget proposal. I'm not post I want. Him theory, in the Akajiofor him to query nobody. So I don't demand like Hana. So I get no. And then we look at the Boston. Within a short time, I wanted the KK boss. I may not, I may south. So the team Choroke got Namukopo. Oh, me no. Yes, sir. No. I mean, no, I run Shinje Dele. And Azrum of my Papamzum of my, the value of the traditional institution. Yes. And those who hold our villages and towns together. I'm not going to move for politicians in the Lepro Hanya, only Mbeja of votes. But they are part of that system for keeping the communities together. So I'm going to say, don't I get regret supporting me. I wouldn't know when I made your hand, but I hear Kele. And we'll keep meeting together. So God's grace, I get delivered.